Nna ndị Igbo nna nke a karịkwara m biko nke a juziri m o juru m anya ju m ọnụ gbado nnọọ ama m ka m mesi ekwe keenụ ka Emeka Ọfọ ji were $1 million wee go equipment a na-akpọ linear accelerator machine wee bujere ndị ugwu bikonu. Ele ụdị nsogbu dị ihe a bikonu ịma ya anọdụrụ m ala na-eche disin in fact edina m ala enwe m ike ịrahụ ụra. Emeka Ọfọ egwurie wayo ka ọ gịnị ịma anọ m na-ajụ onwe m dịsa ajụjụ ka ibe na-eme ndị a biko ihe akwa ndị otu Soludo ka ihe megidere Emeka Ọfọ ebinite chee ya ọdamara ya o were $1 million wee go equipment bujere ndị Meduguri. Nna Emeka Ọfọ biko ka njike na Emeka Ọfọ mma gị ọ bụ onye Meduguri enwere nwunye gị ọ bụ onye Meduguri biko because ajụjụ ọ gbagwujuru m anya. I swear to God the thing cover me, that is shame they catch me. Anọ m na-ajụ onwe m ajụjụ ka ụdị iberibe dị ihe a Emeka Ọfọ nkwuwe kịta ọ dịka ana m akpọrọ mmadụ biko gwagodu m ofu onye Igbo biko ndị Igbo biko tinye n'ọnụ na ihe a. Achọrọ m ka vidio a rute Emeka Ọfọ aka ka o gwa m the reason why o ji were $1 million wee wejere ndị ugwu ndị Fulani herdsmen na-abịa egbusisi anyị. Gwagodu m one reason Shetima wee onye Borno right. Gwagodu m ihe Emeka Ọfọ megido wee chechaa help o nwere ike ire nda ndị ụmụnne ya na Oraifite nwe ofu mkpụrụ hospital nọ dị ya ndị nke na ụmụnne ya many people nọ dị ya na-enweghị ọrụ. Emeka Ọfọ echegide nwe ihe ọ ga-eme ọ bụrụ iwere $1 million wee wejere ndị Fulani herdsmen ka ha chenji the money were bịbịa gbusisiwakwa ndị be anyị. Ka ụdị ihe dị ihe ọ ihe a ka Soludo bịa na-akọla dis ya dịkasị eweta ka mgbere ụra na-abụ wasịcha ya anya wute nwa ya na-agụ eri egwu. I swear to God ama m na ọwa na elderly person but ọ na-ebehave like elderly person. You understand? Legodo Emeka Ọfọ echegide ọma ihe ọ na-eme ọmazi enweghị ọma o ji ego eme. Enwezi onye dị pọ na Oraifite hapụzie Anambra na Oraifite nwe onye ọbụla dị pọ. Emeka Ọfọ asịghị ka o were that $1 million wee tụkee ya wee mara ihe ọ ga-eji wee mepụtara ndị Oraifite. Ochi na Oraifite ọ gafere Ezinifite help ndị mmadụ within the neighbors. Emeka Ọfọ eme ya. Emeka Ọfọ echegide ihe o chetara iwere $1 million wee jee go that nonsense ogoro hospitals niile na Anambra nke dị n'Imo nke dị n'Enugu nke dị n'Abia steeti emezichago ya. Emeka Ọfọ asịghị ka o jegodi n'Abia steeti chekie ma enwe ihe ọ ga-eme this machine ka o bujere ndị Abia steeti ma ọ ka o bujere ndị Enugu ma osisi ka o buru ebuje Ebonyi. Emeka Ọfọ eme ya wuru ndị ugwu ka iwere ndị ugwu nyere gị ego ịkpatara ndị ugwu nyere gị ya iwe onye ugwu. Ọ bụ na iwe onye ugwu pụta gwa because I don't get it. Afụbe m onye na-eme otu a nna ọnọdụ anyị nọ na Naịjirịa ka mmadụ legide onwe ya anya ya were ego ga-ewejere ndị Yoruba ma ọ were ego wejere ndị ugwu a na-eme ya eme ihe a na-eme ndị ugwu onye chiri nye gị ọ wụrụ nwa 20,000 naira nye ha ọ wụrụ $1 million otu a ndị ibe gị si enye $10 million iwere sọpọtụ ọha ọ bụghị $1 million ịmakwa ihe $1 million ka i werele nye ndị ugwu na imete ya biko onye ọbụla na-agwa gị na imetere gwa onye a na imete ya because onye chọrọ ịgwa gị eziokwu ga-agwa gị eziokwu. Ihe ahụ imere nnekwute mistake. Take it or you leave it. Imere mistake ọ ihe a ka ndị Yoruba ji na-akparị anyị. Ihe a ka ndị Yoruba ji na-asa anyị na anyị lawa be anyị na anyị ji emezie be anyị na Bible dot state 5 tiny states ọ ihe eji na-akparị anyị. Why can't you use that money do something in that dot place Imo state, Abia state, Anambra state, Enugu state, Ebonyi state iwere ya wee tinyere ha aka ka ebe ahụ melite ka ha mara na ọ na-eme gị were je wejere ndị ugwu. Nna aka mkpụpụgodo ihe a mkpu n'anya biko. Emeka Ọfọ ị na-echara anya ị maghị ebe ị ga-ewere ego weje ya wuru ndị ugwu. Nna mee ndị Igbo ọ dịkwa ka anyị eme onye iberibe afụgo m na ọ dị ka anyị ebidogo zuzuwe because amụrụ m what you sat down you think
and you come to a realization of bringing $1 million to go and give Fulani herdsmen that have been buying people in your place. Man, no, Obi Adrom, I'm not happy. I'm not happy. I want this video to go viral and to reach Emeka Ofor. Let him tell me, because I have people sick on the line in this my channel and my foundation that need at least $500,000. He were $1 million. Jeje wejere ndị ugwu. Ihe nke a na-anụ ya amụ. Akọwa akụkọ nke a ka ebe a ga-akụ ya. Makwa ndị Yoruba na-amụ ya amụ. Ndị ugwu nwanụ na-amụkwa ya amụ. Inyecha ha ego a tomorrow ha akpọ gị nyamiri people. Were shop ndị Igbo na mebisicha ihe shop ndị Igbo. Ị na ha ewere wejere ndị Yoruba na-destroy building ndị Lagos, na-destroy buildings ndị Igbo na Lagos. Wejere ha $1 million na-ebe inyere ndị ugwu nyekwuo ndị Yoruba. Ị na-eke ego hapụ ndị Oraifite, poor people, so many poor people nọ na your village, even your neighbors very poor, they don't even have houses. I were ego agba billion 1.something billion were wejere ndị ugwu ka ha were ma onwe ha equipped bịa na-egbusisi ụmụnne gị. Na ihure emewe unu, ihure mee gị. Emeka Ofor, ihure mee gị ọfụma, ezigbote ihure mee gị, because this thing i mere ọ dịghị ntị a na-anụ ya anụ. After the war, ihe iketere 20 pounds, ihe ndị ọzọ ndị ibe gị ketecha 20 pounds. Anyị were gbagide mbọ ruo by this time gị were kweta atụmọ na ịgbatara mbọ were kwa eje nyekwe ndị ugwu again na iberibe gị. In fact, ama asị gụnwa mekarịsịchara na iberibe. Which kind philanthropist ka ịwụ? Which kind philanthropist ka ịwụ? It's nonsense. Charity begins at home, my friend. Get out of my line, idiot people. Come and get out.